ọ bụrụ na ị na-abata ugbu a ihe anyị nọ n'ime ya wụ oge ndọrọndọrọ ọchịchị na isi mbido telivishọn. Ile anya na oge m jụrụ nwanne anyị nwoke Krist ajụjụ ihe gbasara otu ndọrọndọrọ ọchịchị nke nwere obodo anya bụ Naijiria, ọnụọgụgụ ole ka ha dị, ọ gwara ya ole ha dị. Mana ilekwa anya ị ga-ahụ na o bidoro n'afọ 1959 gụwa otu o si bido, gụrụ ya ruta na oge a anyị nọ n'ime ya ugbu a. Mana ihe m na-achọ ịjụ ya m chọrọ ka ọ rute aka bụ ọ bụrụ na ị gụọla ihe ndị a, ịhụ na otu esi mee ya mgbe ahụ na otu esi na-eme ya ugbu a, ole gị ihe ị chere na ọwụ ihe a ga-eme iji eme ka ndị mmadụ mara uru ọ bara ịmata onye wụ onye na otu ndọrọndọrọ ọchịchị ọbụla, n'ihi na otu o si na-adị ugbu a dịka m na-ekwu sitekwara na mgbe anyị bidoro ịjụọ ndị mmadụ, enwere 91 political parties, ịjụọ ndị mmadụ oleghị ndị a na-abịanyere aka ebe echiche ha na-agbara wụ PDP, APC, oleghị ihe nwere ike ime ka ihe dị otu a wee bịa n'isi njedebe. Ọ dị mma nwanne m nwoke, esi m kwuo uche m ga-agwa gị na ebe ahụ onye isi ala apụrụ apụ bụ President Ibrahim Babangida dotere Naijiria tupu ebe kpọghasịa ya otu ndọrọndọrọ ọchịchị abụọ ka na-akpọ two-party system. Two-party system. Anya ka ile anya oge ahụ amaghị onye nwe onye ugwu, onye Awụsa, amaghị onye nwe onye Igbo, amaghị onye nwe onye Yoruba, amaghị onye nwe onye Ibibio na Efik, amaghị onye nwe onye Tivu na Nupe, amaghị onye nwe Egwu maọbụ Igbira, ọwụ SDP maọbụ NRC. Nke a ga-aka mma mgbalanya nwanne m nwoke, otu ndọrọndọrọ ọchịchị 91 ebi akwụkwọ ahụ eji abịanye aka ka iche na ọ ga-aha n'afọ a na. Mana ewele iwe, ọ bụrụ na ọ wụ ihe ọchịchị etiti agaghị ebuli, ha gasị na ha ga-ebuli ya, n'ihi na ọ bụrụ na enwere ihe ndị mmadụ kwesịrị ime ewenye ha otu ndọrọndọrọ ọchịchị, ha emezuo ya. Ọ bụrụ na onwe ihe ga-akwado ha sị na ha ga-ewere ya, ị chere na o nwere ihe ọchịchị etiti ga-eme? Ihe mere eji tinye taa mana maka na iwu ekwuola na a ga-enwe ọtụtụ ndọrọndọrọ ọchịchị. Ya were ebe e kwuru na ọsọ abụọ ka a ga-enwe. Ọ bụrụ na ị nọhụ na nke a, ị nọrọ na nke a ga-enwezi isi gị nwee ijesi mgbadeba na aha m, lekwa ebe ụlọ ọrụ m nọ, lekwa ebe isi ụlọ nzukọ anyị nọ. Ịghọta ife m na-agwa gị? So n'ihi nke a, n'ihi na enyere mmadụ niile ohere ọsọ gị bịa ọrụgoro na mkpuke ebe imepere ya gị nọrọ ebe ahụ. Ngwalile. Mana ka m jụọ enwekwala iwe ọzọ, ịma na ọ nwere ndị na-achọ ịghọta ihe na-emenụ. Ọ wụ na icheghị na ihe awụọ ihe otu ndị ndọrọndọrọ ọchịchị abụọ anwụ ndị a maara amara na ọ wụ ụzọ ha si na-eme ka ọgbaghara dịrị ebe ndị ọzọ? Ịma ihe nụ na ị ga-ajụ m n'ihi na ama m ma ọ eziokwu. Isi m kwuo aga m aka ọlụ nke ahụ. Ihe m ji na-ekwu ya, mana ile anya gị hụ na o nwere ọtụtụ, dịka i kwuru, o nwere ọtụtụ ndị a niile nwechara ndị na-azọ na iwere ọnọdụ onye isi ala, mana onweghị nke ị na-ahụ ma ebe ebiri ya ebi tinye n'akwụkwọ dịka a na-akpọ posta. Onwe nke na-eme kampen, onwe nke na-apụtakwu okwu, mana ha na-azọ ọchịchị. Ọ nwere icheghị na ihe ndị a wụ ihe a ga-eme ka ọtụtụ ebe wụrụ ebe na-enwe ikikere? Onwe ihe ndị ndọrọndọrọ ọchịchị onwe ha na-aga emenwule, nke ahụ eziokwu. Mana ebe ọ bụ na ndị INEC lechara anya na nkwado na amamihe ha niile wee kweta na a ga-enye ndị akwụkwọ, nke ahụ gbasara nke iwu adaghị iwu. Mana ihe mụnwa na-ekwu ebe a bụ na kee ka nne m nke nnukwu dịka o nwere ike ọ na-ahụzi ụzọ gị were mpempe akwụkwọ eji abịanye aka ebe ọ dị etu na nke ndị na-azọ onye isi ala ha dị 47 ka akwụkwọ ahụ ga-aha ka ebe nne m nke nnukwu mma
ọ ga-abịanye aka mana ekwuwe ya na mmadụ ekwesịghị ịkpọ ya jee tụgharịa aka ebe ọ ga-abanye aka ya nwa kwesịrị iji aka ya ọ ga-ahụ ihe ahụ. Nke abụọ abụrụ na ego a na-emefu iji bie akwụkwọ ndị a eji ya azụọ Naijiria. Anyị achọghị iweta nke a na-eme dịka nke ndị ọcha na-eme, ịpụọ ije ebe ịbịanye aka na nke ihe a na-akpọ na bekee electronic voting nwanne electronic voting ije ebe ahụ nwa akwụkwọ a na-ebi onwe ego a na-emefe dọtanye ahụ dịka igbe ebe ahụ ijede ha epi aka ndọrọndọrọ ọchịchị nke chọrọ ịbanye aka pụta ile ihe eji mara ha itinye aka gị ebe ahụ gawere onwe gị. N'obodo ndị ọcha ha na-enye holiday a na-akpọchi ụzọ si emege ndọrọndọrọ ọchịchị ndị mmadụ na-eji ọrụ ha ịpụọ n'ụzọ ịkwụsị ịbịanye aka ịgawara. N'ihi nke a ego a na-emefu ihe niile dị iche iche a na-emefu iji kwado ọtụtụ ndọrọndọrọ ọchịchị a ọ bụ ebe o si na-ewute m n'ihi na e were ego ahụ eji eme ihe ọzọ bara uru n'ala Naijiria. Tupu dịka nke ahụ epụtara m na ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị, ọ bụrụ na ile anya dịka anyị si ekwu, ọ bụrụ na emegoriri pati atọ ma wee nwee ya anọ ma ọ abụọ ma ọ ofu, a ga-emefu ego. Mana ihe na-ajụ ugbu a olee uru ma aghọm nọ na ọtụtụ otu ndọrọndọrọ ọchịchị? Olee uru nọ ya, olee aghọm nọ ya? Ọghọm nọ ya bụ ọ na-ebute mgbaghasị, ọ na-eme mmadụ amazi uche mmadụ adịghịzi, mmadụ amazi nke ọ na-eme, onye chi ịbịa aka ọmazi nke ọ ga-abanye aka n'ihi na ha dị ọtụtụ. Ghọta na nke ọzọ abụrụ na esi a na-eme ndọrọndọrọ ọchịchị nke onye isi ala ka a na-eme ndọrọndọrọ ọchịchị nke ndị sineti ka a na-atụli aka nke ndị sineti a na-atụli aka nke ndị representative. Gị bịa gị buru obobo akwụkwọ ndị ahụ bunye ofu adanne na-amaghị nke esi agụ na nke esi ede. Ihe ọghọm nke abụọ. Ekwugo m nke atọ, ọ na-ebute oke imefu ego. Anyị ma na ọwa ego Naijiria onwe onye o si na akpa ya apụta, mana kama ọ bụrụ ma eme ihe ndọrọndọrọ ọchịchị abụọ naanị, ọ ga-ebelata ego ha ga-emefu iji bie akwụkwọ ndị a niile na-eji abanye aka. Nke abụọ bụrụ ọ bụrụ na nke ọzọ abụrụ ọ bụrụ na ha na-akakwa na-enye ndị ndọrọndọrọ ọchịchị ego, ọ ga-ebelatakwa na-asị ka e were godi esi na a na-enye ha 100 naira iche ileke ya anyị ga-ahụta na ha karịala. Ọ bụrụ abụọ naanị ọ ga-enye nsogbu. N'ihi ya ọghọm dị ya n'ime dị nnukwu, ọghọm dị ya dị nnukwu. Nke ọzọ abụrụ uru ọ bara inwe ọtụtụ ndọrọndọrọ ọchịchị. Ọ bụ eziokwu ọchịchị onye kwuo uche ya. Anyị nwere ohere, iwu obodo anyị kwuru na ị nwere ohere mgbakọ freedom of association ọkwa ka esi asụ ya na bekee ka njụna. N'ihi nke a agaghị ekwu n'ihi na enwere freedom of association emebie ihe. Agaghị m ekwu na nna m ochie yọrọ m ụwa ma gbagbuo ya na nri. Ọ na icheghị na dịka ị kwuru na onye ọbụla nwere ebe o si pụta, ọ na icheghị na ọwụ uru nyere ndị ọbụla iwepụta onye ha chọrọ na otu ndọrọndọrọ ọchịchị nke si ebe ha pụta? Ọ na-ebute nkewa. Anyị na-agba mbọ ịhụ n'obodo anyị bụ Naijiria dị otu. Ọ na-ebute nkewa nke agbụrụ, ọ na-ebute nkewa nke okpukperechi, ọ na-ebute nkewa ndị gụrụ akwụkwọ na ndị na-agụghị akwụkwọ, ọ na-ebute nkewa dị iche iche n'ihi na ndị kpọrọ onwe ha prọfesọ nwere ike jee echi bulite otu ndọrọndọrọ ọchịchị nke ha. Anyị nwa n'onwe akwụkwọ anyị jere, anyị agabenwula ebe ahụ. Ọtụtụ ndọrọndọrọ ọchịchị na-ebute nkewa. Ahụ m uru ọ bara. Ọ bụrụ na ile anya ga-ịhụ na ọ tapịala ya, ọtụtụ ndọrọndọrọ ọchịchị dịka o si ekwu na-ebute nsogbu. Anyị ga-aga obere ezumike, mgbe anyị lọghachitara anyị ga-aba na agba nke ikpeazụ.